na zaiva kunu mala mala. Agire ebi okwu na zaiva. Era biro mwone ku. Ati kana mbara gona nyu nda. Wọ́n àmúkù. Fipani kengoto kwachigbo. Kenga na ni bire na ya ni nam. Àwọn ayé àgọ́ ka ndị Katọlik. Kenga dia bire nzonya. Ezemmuo àgọ́ ka ndị Pentikọstal. Wanya jiri gba nwanaka. Báwo eziokwu? Wọ́n àmúkù. Ibudo nwa agụ mgbada jiri nwanaka. Buje nwa agụ mgbada eju ụgbọ elu. Amụ. Mụ na Frank umoji gụọ na mmadụ na-awala afọ nene ya n'obodo otu ose eme ibe okoko oko ibu di gị jide Dinta jabe ebe na-amụzi arụsị na-egbu ya mbọsị ndị ji atụ ụtọ. Amamụnge ga-agba ndị oyi obodo jide m ejide Ajide ya mbekwara mbekwapụ ya ọrụ ikpe na Amamụnge ji agba n'obodo ekwe m nnaba gwafa ya ebe n'ova nke umoji Ezemmuo gbagbo okwu obodo uwe okwu ya nọ na magazin umoji Abụrụlevi na-anya anya na-akụrụ ụmụ agụrụ ọkpụkpụ nkụjikwa ego aka anya mana nkụjizi ego ọkpa anya mana Chineke agba ọgọ ọkụ ezu onye mụ mba na-gosi na mgbada a na anyị n'ụdị nta ahụ mana eziokwu si n'ike nga ọtọ ọkwachi nna m amapụara egbu awụ ike nga na-adị ọkụ ire nzu onye ọkụ ya wọtifone kwa gee ntị gị wọtifone O nwere ka o si adị nwanne anyị ma obodo ụsụga nọ n'ọnụ osuga anọ dị maka ncha abụghị n'iri gị aha go iri gị aha kịta ntị mkpo ọ nwere ka o si adị n'anyị ya na ọ ga anyị kpachapụ oyi onye ka a na-akpọ alụsị mara abụba odogwu na saifa gee ntị onwe nwa kpọrọ nwa ya mmọnwụ mabakwa na ọbụ ndị na-agbalụ nwa esikwa kama nwa anyị ji ama mmọnwụ anyị ji akpa nwa wọ na-agbamazie mmọnwụ sọkwasị na nwoke agwụgo unu n'obodo mkpụrụ awara mụzu onye ọkụ adabọzi nwa akwụkwọ na-adachụ ọnwa ọkụkọ ọcha na agbanya ibunyibe na anyị kpana mmọnwụ ikolobịa si na ana m anụkwa na na-achụ ọnwa ọkụkọ ọlaja agbanya ibunyibe na anya anyị na mmọnwụ anụ gị na-ekwe na ntị echiro ya dịbegberi mazo onye oyi ya agbari ka ọ dị mme ogene Nsi n'ụdị jụlọ n'ịcha malụ mmọnwụ bata umoji chịrị ọkpa na-abọghịzịa n'ime torogonogo umoji na-aja dị n'ọdị ọnwa ndị odogwu igwe nsakwe bụ alụgaga mpi awụrụkpọrọ oge na-echu nze ọkụ mmiri eji awụ ozu arụ amapụ arụ egbu awụ ọsịsa arụ ese anụkwa nwata amabụbụ nwatakịrị a na-akwụkwọ mgbụmgbụ ọgụgụ eziokwu odogwu na-asa anyị mma arụsịmara abụba ga-apụ abịa na-ememe ji agbakwa ma ala tabana ezigbo ebe anyị ezigbo ebe anyị ji izu ụlọ onye ọbụla nwere nwayọ Francis na-ekwe anya na ana na-enenu nna m ma na-enenu na na-agwụgwọ ofu o nwere ibe a na-achịkarị enu ndị Igbo jiji gwelo nna m ngwongwo ọgụrụgbudo ofu atabakwa ọ bụrụ so elu agụụ ya agụkwa anyị mana ọ ma agụsị anyị ọgụrụgbudo ofu atabakwa nwere alụkọ ọnụ ịghọta ọnwa ebe ịghọta Ebete. Nna m. Oke osisi. Tutu nkele na-amịrị m okwu. Amalụ mma ama mụ.
dike na-eme ire ka agụ ikolobịa mkpaka